ga-emere nwoke mere nwaanyị ụnụ ndị na-ege anyị biko na ụmụnne m na anyị agaghị idufu ụnụ n'ihe anyị na-agwa ụnụ oyi dịka o si dị n'akwụkwọ ndị ichie anyị anaghị eme ka ụnụ wetara anyị ego anyị eme ka anyị baa ọgaranya ka anyị dị mfe mana ihe anyị na-eme ka anyị wee zọta ndụ maka na ụlọ ọdịnala dị Igbo adị ndụ na ọdịnala bụ Igbo enweghị onwe ya na o nwere ihe bụ ihe asụmamaka ga-emere niile ugbu a na ogbe niile ga-ebi ise ya gazie n'ọfọ ndị ọnụ biko nụ ka anyị malite n'oge adịghọzi biko nụ nagide na anyị n'ọkwanụ kedu ife a na-akpọ ya netwọk obodo anyị nọ ebe ha dewere anyị isi n'anya na-atụfughị oge ọ bụrụ na ị na-esonyela anyị na taa bụ izizi ị na-esonyela anyị unu chetara na anyị tụnyere aka n'ife gbasara nwa mmiri ndị mmiri n'izu ụka gara aga anyị wee sị na tata na anyị ga-eme gịnị na anyị ga-alụtụ agba ya aka wee banyezie na ndị otu na ndị ọgbanje ka anyị mekwenu wee banye na tọpik ọzọ maka na ofu tọpik ya ama mwezi otu ọnwa sọọsọ ya na onwere ka ọdụ na nchịkọta akọwara ife niile gbasara ya bụ nwa mmiri n'izu ụka gara aga n'ụbọchị taa o nwere ofu ajụjụ anyị ga-ajụ maazị onye ozi Ifeanyị gbasalụ ndị mmiri ofu ajụjụ anyị jụcha anya ka anyị banye n'ife gbasalụ ọgbanje anyị sizia na ọgbanje anyị banye na ndị otu wee chịkọtazie ya n'ife gbasalụ zodiac sign na-afịọ n'elu na-afịọ n'ala maazị onye ozi ndewo ajụjụ anyị nwere ịjụ gị bụ maka na mgbe ncha ọtụtụ mgbe ka anyị na-anụ ka ụfọdụ na-asị na mmiri enweghị nsọ na ị nwere ike ije na mmiri mee ife ọbụla sọ gị anyị wee sị ka anyị jụọ gị ọ ife kwesịrị ekwesị ọ bụ ife kwesịrị ekwesị na mmadụ maka na ụfọdụ ka ọ ga-abụ ha kwado ije mmiri fejegodo na nke enyi ha nwoke ma ọ bụ na nke enyi ha nwaanyị ha jechazie ha esi ebe ahụ wee gba igebe ịghọtago ka anyị kwuo ya etu a ka ọ ghara ịdịgasị na o nwere onye a na-agwa ya iche ọ ife ziri ezi na mmadụ nwoke na nwaanyị ga-anọkọ wee gbadaba mmiri eji m n'aka na onye ọbụla ghọtara ife m na-akọwa ọ wụ ife ziri ezi ọra na-ege ntị ọ dịkwanụ anyị mana ekwuole m ya mbụ saịja nkụzi anyị na-abịa weta akwụkwọ odide gị weta mkpịsị odide weta akwụkwọ maka o nwere nke a ga-ekwu gị ikete ya ide ihe ede ya gbafuo maka na ihe ederede ka ihe etiri n'ọdụgụ isi anọdụ anọgide ụmụnne m ajụjụ a na-ajụ mbụ na nwoke ma nwaanyị chọọ ije na mmiri ha enwegodi mmekọ ọwụ na ọdọdọ ha na biko adanne gị dee m anya ajụjụ a na-ajụ ọ bụrụ na nwoke na nwaanyị chọọ ije na mmiri ha ebu ụzọ nwee mmekọ bifo gbadaba mmiri n'eziokwu Maazị Ifeanyị n'eziokwu asị m ka nle ma olu ma na-apụtakwa ihe m nwanyere ihe ahụ n'eziokwu ihe ọjọọ bụ ihe ọjọọ kama na n'eziokwu ihe ọjọọ bụ ihe ọjọọ kama na nwa enwe kpata nkụ tụwaga na mmiri ewula ọgbachitara anyị ihe achịcha n'ihe mere anyị ji wepụta maka na ụfọdụ ndị ọtụtụ ndị na-edochi onwe ha na ọwụ ha awa ọnọdụ ọdịnala na ọwụ na ha ekwughị onwe ha onye na-ekwunu mana chefuo na ha awụ ndị a na-enye ọnọdụ enye ka ha wee nọ ọdụ maka na enwesị na ndị nwere ike ama ha n'ọdụ na ọwụ na-enyere ike ihe ya ga-anọ n'ọdụ ma ha ma na enwe a na-enyebi ihe oche enyebi maka ha nọzie ọdụ ha abịazie buruzie ihe n'isi maka na nna asị tụrụ akwụ dobere onye nwe ogbe akwụ bịa buru o nwere ndị nwe ọdịnala ọ bụ ndị ahụ na-agwa gị na obie n'ọnụ ha ka ọ ga-ebi ọwachi a na-enye ndị ahụ ị hụrụ na ahụ ndị na-enye ha regulation maka mmọnwụ ọnwụna na-eti na o nwere onye eji etipụta ya mmọnwụ na-agba n'ezi o nwere ndị nọ n'ime na ha afụ anya o nwere ihe nọ ndị nọ n'ebe ihe na-eme ịhụ na-emegharị ahụ anaghị afụ ndị ahụ anya ị gakwa na ha ama ha ọwụ mmọnwụ ahụ ihe na-eme ihe ahụ ị na-afụ na o nwere ndị na-eme ya na ihe m na-akọwa na ndị asị gị na ọ na-ebi n'ọnụ ha ọwụ n'ọnụ ha mmekọ nwoke na nwaanyị adị ka o si dị n'ọdịnala Igbo ka hapụ ị na-akọ Igbo na ihe na-akọwa ọdịnala maka ekwuwe Igbo
Igbo enwele mpaghara dị iche iche ụfọdụ ebe ha sịghị otu obodo ha si eme ihe a na-akọwa ọdịnala anụmakụkọ okwu omenala dịka ọdịnala siri dị na mmekọ nwoke na nwaanyị nwere usoro o nwere iwu otu ahụ si iwu usoro otu ahụ ka o si nwe iwu na-abịa n'ịga na mmiri ịmakwa na dịka mgbe ndị ọdịnala na-achị ya n'Igbo ịma na o nwere ụbọchị eji eje mmiri o nwere ụbọchị eji aga na mmiri maka ahụ maka ebe nwanne ya nwaanyị na Adanne na-adị ọwụ mmiri enweghị nsọ dịka ụfọdụ na-ekwu ihe a na-asị na mmiri enwe onye iro onye gwaga na mmiri enwe onye ngwa dakpugoro na ụta mmiri nsọrị gaa dakpugoro na nke mmiri a na River Niger ka a mara ma ọ ga-atụpụta gị maka iwu ha onye iri ya ihe ọbụla nọ n'ụwa nwere iwu na mmiri enweghị onye iro ọwụ na mmiri enweghị ike si ị gaghị eyuzie that is different thing onye mmiri enweghị onye iro a slogan ekwuru na onye ọwụna nọ n'ụwa na-eyuzu mmiri onwe gasị na ya na-eyuzu mmiri just like ọ na-awụkpọ ụfọdụ ndị be na-ahaduo mmadụ n'iyo ya sa as long as na onye ahụ na-azọkwasị ụkwụ n'ala ma ọ na-anwụ na-achọ onye ahụ ma ọ na onye ahụ na-aṅụ mmiri maka ọ mana ihe atọ ndị a onye ọwụna ahụ ihe ọwụna ihe na nwoke nwaanyị mụrụ ma mmadụ mụrụ na-aga through distance so except mesizi na-efe na-efe n'elu okwu gaa na ihe atọ anyị naghị eme ya anyị uche ike ha mee ya avoid ị na-ege ntị na so n'ọwụ ihe eji wee kwuo okwu is not that na mmiri enweghị iro mmiri na-iwe mmiri kụnyere mmiri onwekwa ihe nwere iwe ka ya mmiri na ihe igwe rụchara ihe na-aka mmiri bịa ya akwara ya dobe mmiri dị ka ikuku ọ nweghị ka ị na-akọrọ ụmụ ihe ndị ahịa na-akọrọ mmiri na-ewe iwe mmiri ndị a na-akpọ ndị mmiri daji ndị ji mmụọ mmiri wee bịa ụwa daji ihe na-ekwu ndị ji ịnaji mmiri wee bịa ụwa nwanne ndị a wee iwe ebe a nwanne ihe aghafa mmeri na-asị mere ihe n'oke na-agba ndị emere ihe na ihe na ị ga-emeli ya bụ ihe na-akọwa ozighị ezi na nwoke ibi ndị dibịa na-arụrụ gị emere gị ihe ma ọ gị na dibịa na-akpa dibịa imetụ nwaanyị aka anyhow dịdị nsọ ịma na ala Igbo na ọ dịka ọdịnala Igbo si dị na nwoke a na-ekwe nwaanyị n'aka na ọ na-azụ ka a na-ebi ya aka ịmakwa na nwoke a na-ekoyi nwaanyị aka n'ukwu nwaanyị lụrụ di ị na-ekoyi ya aka n'ukwu maka ihe ndị Igbo ndị ọdịnala hụtara nwoke koige nwaanyị lụgorole di aka n'ukwu ihe idide ya ịdị ego ya ịdala iwuzi ya ịdị ego ya n'ukwu ka m na-agwa gị ikoyi nwaanyị aka n'ukwu ọsọ ọlụọla dị gị koyi ya n'ukwu akọsidala na ihe diela nwaanyị ahụ ịbago na nwanne imere m jọọ mana ihe ndị anyị na-eme ya n'onweghị ihe nwaanyị nọ dị na-aga nwanne the things you don't do anya ka ndị egwe nwe akparala nkụ wee tega na mmiri anasisi na mmadụ tiri mmadụ ị na-ege ntị na so ọzọ dị n'ime ya ihe ọ na-akpọ ị ga-afụ mmadụ ya sị ọbịa ya na-ekwe nwaanyị n'aka ọdịnala Igbo ada ekwe nwaanyị n'aka onye nwe ezigbo onye ọdịnala ada ekwe nwaanyị n'aka ihe ọ na-eme nwaanyị bịa ya tie ya aka ihe na-akpụ ya n'ugwu ya metụ ya aka etu ya aka ọ bụghị ikwe ya n'aka na ihe ndị a niile anyị na-eme maka western world abịala we begin to do n'ụdị na anyị chọrọ ime measure shoulder wee na-ere awa own culture na-azụrụzi ihe na-egbu anyị so na nwoke na nwaanyị ime mmekọsị na a na-aga mmiri ka anyị bụrụ ụzọ mee ụfọdụ ndị a na-akpọ ụmụ ha eze nwaanyị na-abịa na-epirichiri ndị mmadụ ka m yuzu asụsụ a na-epirichiri ndị mmadụ na ndị mmiri lakịrị na-eme ị na-edina nọ one of the things na-enye ha ike na na-edina nwoke nke a na onye na-ewe na ha lakịrị ndina onye gwara gị na ndị mmiri bụ na lakị ndina ndị na-asọ ọtịtị ndị na-asọ ihe oyi ha wee kọba njọ ha wee gbaa lansens wee bọrọ ike na-agagharị maka na ndị mmiri na-asa atịtị maka na ha asọkara atịtị n'ihe niile a na-eme ọ bịa sị gị na ndị mmiri ha lakịrị idina ka ha pesi ya n'oyibo emesị na anya ada n'iwu ha lakịrị ndina na onye ọkpụkpọ na ọ na-enwe mmụọ mmiri na mmụọ mmiri na-eme ya na-edina onye gwara gị nke ahụ ka ebe fụrụ ya egokwara iwu ndị dị n'ọdịnala ihe ndị a bụ ihe nwe na-akụjide eti na mmiri so na ọ dị na ọ kwesịghị ekwesị ọnwụ onye merie na ọdara ezigbote iwu ndị ọwụ dibịa merie ọ ga-aga ịtọcha onwe ya ọ bụrụ dibịa nwere ọ ga-agago tochagodo onwe ya afọ
ihe ndị abụ ihe ga-eri gị ọrụ ka e wee mee ka ịdị submissive. Ị ghọtara? Ọ ka eme gị maka nwoke nwaanyị ọ na nwoke riri elu nwaanyị ha dịgo submissive. Ka i wee dị submissive. Wee ụfọdụ esi abịa ịmụrụ gị ọrụ ma abịa ịrụrụ gị ọrụ edina gị ọrụ ha arụ ọrụ. Nwanne gị mmadụ ole ahụ dị ole rụrụ ọrụ nọọsụ spirit nke ndị pasik unu ji abịa Holy Ghost na-enye nwa nọọsụ na ọya nwa ga-enye gị nwa. Ọ ike ndị dibịa bụziri bịa. Mana ama na onye ọnaghị onye ezigbo onye ọdịnala anaghị akọ ụdị akụkọ ahụ. So ka anyị na-agakwa na onwe ọzọ ama nwe ụlọ dobe anya si mekwa onye nwere ajụjụ n'ime ya si na-ajụ ka anyị na-aga maka na anyị bịara ebe a na anyị dọcha ihe anyị ga-adọ. Onye si na o siere ike na o ji ọgwụ ya pụta n'ama ka anyị tinye na field akwụọ ya mmiri ezobe ka anyị na-afụ ya maka onye si nwa nwa ahụ gwara ka anyị mara ihe ga-emenụ anyị anọsi mgbe udo mba si ya nwụọ ka anyị ala na-agbawa ya gbawa anyị fụ ya n'anya nọ ihe anyị kwenyere na ya gazienụ. Ọ ga-Ifeanyị biko akanyọ aka akụ na nsị do akanyọ biko ndị ewodo ajụjụ ọzọ nchọ ịjụ bụ biko ndị mmiri na ndị otu na ndị ọgbanje ọ bụ ofu ife? Ya bụ ihe nchọ ịjụ. Na nke mbụ ka anyị bido ụzọ atọ. Nke mbụ bụ ndị mmiri, nke abụọ ndị otu, nke atọ ndị ọgbanje. Na maka na asụsụ Igbo ka anyị na-asụ maka na agwara m na si ịghọtachaghị Igbo ọ ga na-eme gị na-efu ụzọ. Kedu ihe bụ ndị otu? Mana ada bụ ndị otu mana ụmụada a na-aba ya aba and echi dres ya ga-esi ndị otu ụmụada. Ndị otu ndị ọkpara bifo ndị ụka mebiri ndị otu enwere otu ndị ọkpara nwere union nke ha. Ndị ụka bịara mebie bikos na ha bịara ụmụ nwaanyị na-eti mgbe a na-emegide ha na ndị na-eji eme ya sọpres ha. Ndị ụka pushigide emebie otu ndị ọkpara mmerenụ ndị ọkpara kịta enweghị ọnụ. Ndị ọkpara amaghị ụfọdụ ndị ọkpara amadị ha rait ha n'ezinụlọ. But anyị ga-ekwu oge gbasara ọgbanje mgbe anyị na-ekwuchara ebe ọsọ mgbe aga m agba onye ọbụla wa ọkpara ihe mere na ndị ezinụlọ na-anaghị egro because of ọkpara anọ na pozishọn o kwesịrị ịnọ ka a tara ya ihe anyị tikwere n'ọrụ ka anyị nye ya tris obodo ndị ọbụla tiriela ọnụ ha na-ekwela 5 years ka anyị mara ma ezinụlọ ha ga-ebido tobe. So ka anyị gaa na ihe bụ ihe ọbụla bụ ndị otu association. So n'ihe ọbụla mmadụ abụọ na atọ nọ n'ime ya wụ otu enweghị ihe ka ndị otu separate. Na ka m were ndị otu a wee maa atụ. Ọ nwere onye na-abịa na sị gị na ndị ọgba na uke ọgba amami na adịghị a ọgba na uke. Ụfọdụ asị gị na ọgbọ na uke nọ ndị ọgbọ gị ndị gị na ha kwuru bịa ụwa ndị laghachiri azụ. That interpretation is very wrong. Ọgba na uke ihe eji wụrụ ọgba ahụ something na-eme accidentally na ihe accidentally. Uke wụ a problem ọdachi na ị na-achọ ịga ahịa suddenly ihe adapụta na mberede ọwa ọgba na uke ka ọwa ụmụ ọgbọ na uke ọwa ọgba na uke ihe gbara uke guys something pụtara accidentally no plan nothing ọ ghọrọ ọdachi tinyere gị ọ ga-emezi ije ha ga ahịa ahịa chere gị ahịa dade gị kwaghasa anyị fesigodi nke ahụ mgbe anyị ga-ekwu na ihe ọgba na uke bịara m mana ụfọdụ ebe ha sị gị nọ ndị ọgbọ ka ị were ka ha wee nara gị ego sị gị ka a ga mee ihe ndị ọgbọ anara gị ego na-ama ajụọ gị ọ bụrụ na ị nọghị n'otu ọgbọ ka ị ga-esi mara ọgbọ gị. Ọ bụrụ otu a m nọ na mfụ iwe onye Aba nwụrụ onye Enugu steeti mụ na gị afụ ka esi m si amara mụ na gị ewe ọgbọ onwe maka ya nọ n'otu ọgbọ. Na ọ bụrụ na anyị baa n'otu ọgbọ dị otu a na-aba otu mmọnwụ otu ka ọ bụ and mmọnwụ ihe ụfọdụ be ha si kọt wo ihe a na-eme outsiders na-anaghị ama sọsọ within themselves. Onye mere eji akpọ mmọnwụ wụ kọt, ọzọ wụ kọt, ụmụada awụ kọt, ihe ndị awụ kọt nọ n'ime ọdịnala. Just like otu esi gwa gị na enwere ebe na ndị ohere ka ndị ụlọ ụka asị gị enwere St. Joseph, St. Molumba, asị gị enwekwere nke ndị ọzọkwa nke ndị a na-eji sọdụ na ihe a na ndị night ndị na ihe ndị awụcha court is a group ọya otu a
na ebe na nke ndị otu ị na-ekwu ndị otu ogbanje ka ị na-ekwu ndị otu ndị mmiri ka ị na-ekwu ndị otu ụmụada ka ị na-ekwu ndị ọdịnala bụ ndị otu ka ọ bụ ndị otu ọdịnala otu just organizations or society association ọhịa bụ otu so enweghị ihe dịka ndị otu ahụ nwee ebe ọ dị obeziri ndị otu gịnị just say ndị otu ahụ nwere ebe ọ gbabara ndị otu gịnị ka anyị na-ekwu okwu a ke ndị otu ihe ọrụ ọ ndị otu ọgbọ ka ndị otu ụgbanje ka ndị otu ndị owu mmiri ke ndị ọrụ so nke ahụ ama ma ọ doro anya enweghị ihe dị ka apụtasị gị ndị otu ahụ ga-enwe definition si define ya very well so nke ahụ ihe gbasara ndị otu then abịa na nke ndị mmiri anyị akọwala ndị mmiri mbụ na ndị mmiri in a two categorical way ka ị ga-esi categorize ya ndị a mụrụ ụbọchị orie nwere ike si na ahụ ndị mmiri ọnwa mmiri onye sị na ọnwụ nwa mmiri you can ịchọzi ịkpọ ha grupu ha karịa 2 or 3 ndị mmiri ka ị ga na-akpọ ha ọ ga-esi ndị otu ndị mmiri ndị si na mmiri wee bi ugbu a ndị bịara ụbọchị mmiri wụ the goddess of the state maka ogwugwu mmụọ nọ na enu orie and ogwugwu mmiri so ya wee wụrụ ya ndị ahụ nwere ike ikele mana ndị people wụkwa so like ndị owu mmiri ndị owu mmiri nwere ike na-asịkwa ha bụ ndị mmiri because ihe ha na-emewe ihe gbasara mmiri they do most especially ihe gbasara mmiri then ka sịkwa na ha bụ ndị mmiri or ndị otu mmiri so those people can classify them like that but apart from this there's no other way you should define ndị mmiri there's no other way you will define ndị mmiri this is the word they just amaghị ga-esi igwe maapụ ya na ka ọ dịkwa ka ọya ọba na ka were ya na abịa na iyi red eyi m red onye ayi red anyị akpọ nwaanyị ndị red ka ha ihe eji mara anyị red ihe anyị na-eyi anyị ejela anyị afa ndị red maka ihe ejikwa anyị ndị red maka anyị na-eyi red grupu ahụ na-eyi red ihe eji mara anyị ndị red mana anyị achụgharị anyị ọ na-acha red anyị na-acha red it doesn't mean anyị originally red no so this is adịghị ama ebe ahụ gaala ka anyị gakwuo na maka ọtacha very well ka ajụdaruo biko ya bụ ife ị na-akọwa bụ na mmadụ na-ekwu ndị otu na ndị otu bụ ife ị na-asị na onye a bụ onye otu na ọ ya enwe otu onye ahụ nọ n'ime in other words na otu bụ group of people nọkọtara ọnụ dịka ndị otu ọgbọ ndị otu ọgbanje otu ụmụada otu ndị nka na otu ndị nka ọkwa ya ya okay ndewo anyị wee na-abata n'ife gbasara ajụjụ ọzọ anyị nwee ịjụ bụ ndị mmiri na ndị ọgbanje ha bụ ofu ife ha abụghị ofu ihe but ha nwere link but ha abụghị ofu okay ha abụghị ofu ife mana ha nwere elili jikọrọ ha ọnụ okay ngwa ebe ọ bụ na ha abụghị ofu ife kọwa kenele anyị gịnị bụ ndị ọgbanje a na-ekwu okwu ya nke mbụ na ọgbanje ewugodo ọrịa ọgbanje ewugodo ọrịa and na ọgbanje a ga-ebuga m n'ihe ofu nwanne anyị nwoke dere na Facebook ọ na-akọwara ndị mmadụ na iyi ụwa n'ọwụ stream that iyi ahụ ebe a nọ stream mana ọghọta ihe ya ọwụ stream ịma na ana m agwa ndị mmadụ si ị ga-amatagodi Igbo tupu ị bịa ịkọwa ọdịnala because ejighị translation Igbo otu oyibo aka ọdịnala ị ga-amagodi ọdịnala first of all ị ga-agodi mmụọ CBD si na CBD mụta Igbo maka CBD ga-akọwara gị Igbo very well izize na CBD mụta Igbo gị sizie n'Igbo ịchọzi ịkụzi n'oyibozi gị lụtagoro maka okwu Igbo na-abịa n'ọkpụrụkpụ ihe eji ama difference okwu Igbo ị na-asụ ụwụ site na sentence mgbe ị na-ekwu okwu ahụ onye amara ihe ị na-akọwa mana ị just kwuo ya otu ahụ ọ nwere ike ime different things just like ihe anyị na-ekwu na ihe a na-awụ ọgbụgba ndụ ihe ịgba ndụ
ọwụ iyi nke mmiri na ihe nọ n'ọgbanje ịgba ndụ na kedu okwu ọgbanje two words ọgba nje movement ọgbụgba ndụ ga-emere continuously ga na-aga n'iru mere o ji awụ ịfụ ndị nwere ọgbụgba ndụ a onye kedị asị gị ọwụrụ some people n'asụsụ ndị dibịa ọ n'asụsụ ndị afa ha sị gị ihe ṅụrụ n'ọkara ite na ihe ahụ ị ṅụrụ n'ọkara ite ndụ ịgbara ọya ọgba nje na ọgba nje a na ịfụla ike na ọgba nje a na may start from you but ọwụ gị bụ onye nwere the covenant enwere ike ya wụrụ onye ile ọgụ ụwa covenant ya ọ ka dewere ka na ya continue so ọya o ji wụrụ ọgba nje movement ọgba nje ọgbụgba that is ihe a ṅụrụ gana aga generation to generation. Now let us define ọgbanje ewe ọrịa onwe onye na-ekpe ekpere ka ọmụta ọgbanje na family ya and agwara m na akọwara last if I'm not mistaken ihe different way ị ga-eji ndị ọgbanje ga-eji bịara gị as nwaanyị ọ nwoke akọwara different ways or also one way ị nwere ike iwenye megburu ụmụazị ha wee si oke ọ ga-abịara gị ụwa ịma na ndị be anyị nwere nkwekọrịta ndị ọdịnala ma ndị Igbo na-enwe na nwaanyị nwere ike ọ naghị amụ nwa ofu onye asị nwa m ga-abịara nwa gị ụwa na nwa m ga-eyi nwa gị ọnwa m ga-alụ nwa gị ihe a na-adị ile ọ na-eme enwere ike ime nwa ya si akwa ya gwara gị agwa na nwa ga-abịarịrị gị ụwa now ọ nwere many ways ị nwere ike isi wee mụta ọgbanje a bịara ka ọsọ onye gị ọsọ faa gị ọ bịara ka o megide ka ọ bọta gị afụfụ onye mere o ji awa bịa ya ala na dị ole wee esi akwụsị ọgbanje isi ole one way ịchọghị iyi ụwa ya agbọta ihe ụwa ya ahụ aida na-edestroy ya ọ ụfọdụ na-anaghị edestroy ụfọdụ na-ewe mecha ya edobe ya somewhere ọ dị ole ọ bụrụ na agbọpụtaghị ihe ụwa ya onye ahụ ga-anwụkwa so na onweghị onye na-ekpe ekpere ka ọgbanje dị na famili ya ihe na-agbanyekwere na sị na ha na-ejikwa ezigbo bright future abịa bọtụ onwe onye na-ekpe ekpere ka onwe ọgbanje bikos onye mere ndị dọkịta bekee ji sị na ọgbanje na sickle cell bikos a bịara hụ na sickle cell amụọ nwa ahụ ọ ya nwụọ but mgbe anyị na ndị dọkịta merele some experiment they be able to understand na ọgbanje ahụ sickle cell bikos anyị gwara na sickle cell na anaghị agwọ ya agwọ mana ọgbanje anyị na-agwọ ya agwọ anyị nwere mmemme ise eji eme ya ndị anyị emele experiment na ọgbanje na-abịaghachi azụ banye ndị aka gorole aka wagoro ahụ ma ndị bepụrụ ofu aka ha abịakwa ọzọ na same family ahụ akọnfam kwa na onye mbụ ahụ ụfọdụ ewere rezọ gbuo ha n'ihu ụfọdụ ebe bepụ ha mkpụrụ aka you can make inquiry from your own village they can still tell you yes n'eziokwu so to make sure na ndị achọpụtara because ụfọdụ ihe ndị anyị na-efi na anyị na-eme experience ụfọdụ ndị emechala experience wee kwute ebepụrụ ya aka ka a mara ma ihe a na-ekwu ọ bụ eziokwu ya bịakwuo mụkwa ya aka ya ha anọghị ya aka ha ebepụrụ anọghị ya ekwutekwe na ọya nwa so anyị ya na-achọwa ihe ụwa ya ka a na-achọ abụọ ya destroy ya na ihe ụwa ahụ ihe ahụ ọ ṅụrụ na ọkara ete ihe ahụ a ṅụrụ mgbe ahụ maybe ụfọdụ nwere ike ndị aghọtara na mmiri ọsọ nọda nature let me not go far but ka anyị just cover it na shallow way ka o doo anya ihe ụwa that ihe ahụ agreement ahụ emere ka emebie ya onye gị na nwa ya nọdo ọwụ na-emebighị ọ gaghị anọdo kama na the difference o nwere ndị na-anwụ elia nwee ndị na-awụ ha togote mee ka na-alụ di ma ọya ha gbabiri nwụọ so ya wee wụrụ ya ka ya na-agakwa ndewo eme m ka njọ ga ajụjụ ọzọ mana e nwere ajụjụ mmadụ jụrụ ebe a n'ife ịkọwara kịta ka njikọdo gị ya n'otu ọ ya bụ anyị cha anya maa na ya achago nke anwa o nwere onye jụrụ ajụjụ wee sị site n'ife ịkọwa na ọ pụtarụ na iyi ụwa nwere elili ya na ọgbanje ji ya na iyi ụwa dị connected with ọgbanje ya adịghị iwu ahụ n'ihe bụ ọgbanje ahụ na
ọ bụ ihe ahụ ọ ṅụrụ n'ụwa ọkara ete n'ụwa mbụ ya ọ bụ ihe ahụ na ọgbanje ọ ya wụ dete na ọ bịara na o nwere ike ọ ṅụrụ iwu na ọ bịara ọ ga-edili with you then ọ bịazie amabịa na ọtị na ka ọ na ọ yi ụwa ahụ wụrụ dimentin mere o ji wụrụ ọgbanje ahụ that covenant ahụ tekere ọ ya wụ dimentin ọ covenant ahụ dimentin. Ka nyere gị aka from ife ịkọwalụ. That's why the better way to stop the ọgbanje ime nwa ka ọnọdụ because the character of ọgbanje bụ na ọ gaghị anọdụ ịmara na ịmụ nwa ego niile spend ihe niile pịa ya nwụọ ebekwa ya bụ ịmara na onwe onye na-efe ekpere ụdị ya so nọ iyi ụwa ahụ dị mentị ọ mere eji awa ihe a na-achọ ọwụ iyi ụwa nke destroy ya ọ na-ekpọta ndị afọ agbachi afọ ndị achọta iyi ụwa ahụ destroy ya that means polisi elede awa ọgbụgba ndụ ya ọ gbara. Biko ewe n'iwe ka nye aka from ife ịkọwa ka ndị mmadụ nwee ike ghọta ife ị na-akọwa bụ na ọgbanje ahụ akpọrọ ya bụ that movement fa na-eme fa bịa fa na mana the main thing dị na ya bụ that ihe ahụ ha ṅụtalụ nọ ife ha ga-eme ma ha bịa. Now that movement ha na-eme bụzi ife akpọrọ bụ ọgbanje, right? Hello, ịnọzikwa ya? Ya ma ihe na-ekwu. Ọkwa ya bụ ife ị na-akọwa. Yes, I got an ogbanje two combination word. Yeah. The hanger and the continuous of movement movement. That's why you remove uhonya go wonye uri angotari ya uri go yonye biari owa. Ehana na onye halala onye abiakwala the same thing. So move on continuously. Now kedu ihe wo mere ji wo ko kezi ebuzi o ji aga continuously o yi angoro ango. Iyi aṅụrụ aṅụ ihe ọgba nje ọgba ọgbụgba ndụ agbara agba abbreviation ka easy wee tinye nje which is movement. So ọ ya wụ ọgba nje. Ndewo, tupu anyị agawa n'ihu biko nụ ndị be anyị ọgụnụ na-eme onye ọbụla jizi nnọọ sọsọ onwezite onye uche dị n'ife a na-akọwa ebe uche anyị duzi bụ na data ka uche anyị dị ife a na-akọwa enwekwuzi onye na-ajụ ajụjụ. O nwere onye degolu akara ekwentị ya ife karịrị ugboro 10 ka ya esi mazi ma enyego gị mbụ ka ọ na-enyebeghị a na-ekwu ọkakwa na-ede ka anyị jisi na ike ebe ọbụla anyị nọ ka anyị were nwayọọ ka anyị jikọta onwe anyị ọnụ ọ bụrụ n'ọnụ oyibo asị let us always organize ourselves. Aka na-ekwu onye a na-ede ọ bụrụ na m blọkụ ya kịta ọ dịka ya sị na o nwere ife ọzọ idekarịgo akara ekwentị gị fekarịrị ugboro 10 ma ọ bụ ugboro 15 ọ ka esi eme biko nụ ọgụnụnụ onwezi onye uche dị n'ife a na-akọwa enwezi onye na-ajụ ajụjụ n'ife a na-akọwa ọ dịza ka ya sị na ife anyị bịarụ taa bụ maka ife gbasara data onye ọbụla uche dị na data werunu nwayọọ ka anyị were nwayọọ mee ife a ọ dịza ka ya sị na ndị nwanụ wetere nya bụ data mere ife ọjọọ mgbe data na-adịghị anyị na-emebu life na-eme ya ọfụma ịma nwelu data nene ya aka nyọ werunu nwayọọ ka onye nọ m n'akụkụ na-eme ife a ka onye rie aka ife a ka ọ ga-abịa eme kịta olute ụfọdụ ọma nlute ụfọdụ mana ebe ọwụ n'ọdụ etu a ọ dị nka anyị kegidoluo ife dịka 10,000 tata anyị akwụsị mbọsị ọzọ anyị ebidokwa. Biko nụ onu ụmụnne m biko ahịhịọ ka nna ayọ onye ewekwa n'iwe kama na ọka ọ dị mma ka anyị na-eme onwe onye emejọrọ nya gbagharụ biko nụ onu na ife amalume na-adị mma even ma onye na-abata kịta na-ekwu okwu data ọ gịnị nụ biko nụ data anyị kwuru okwu ọkwa maka unu mana ibe ọbụla abata na enwere obere onye nwee nnukwu onye ọ bụrụ na ị ma na ị ga-egotanwu data welunu nke gị na-eme ka anyị nyere ụmụnne anyị na-enweghị ego data aka ọkwanụ maka ya ka eji weta ego a onwere ife ọzọ biko nụ dịka anyị na-aga n'ihu ọ bụrụ na nke a bụ izizi na-esonyere anyị si gị deeme maka ndidi gị ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mbụ deeme maka ndidi gị biko nụ
ọ bụrụ na anyị nọ ebe a ịfụ gị ife anyị na ụmụnne anyị na-eje maka data, ọ bụrụ na ọ ka metụtara gị na mmụọ ịka kwado anyị maka data, biko deelu m ozi na comment section. Maka ndị na-ajụ ajụjụ maka iyi ụwa, nweenụ ndidi ka anyị kọwapụtacha ife gbasara ọgbanje, that movement ha na-eme tupu anyị abaa n'iyi ụwa. Ọ nwayọ nwayọ ka anyị mee ya ka ọ dị ka ife ndị ṅụrụ mmiri ala mmerụ, ka anyị ghara imie gata gata gata. na ụmụnne m, Ogifeanyị ndewo ịkọwagoro anyị ife gbasara ọgbanje. Ajụjụ anyị nwere ịjụ gị kịta bụ, ajụjụ ọzọ anyị nwere ịjụ gị bụ, biko o nwere ndị na-asị na ọgbanje dị n'ụdị na ụdị, na enwere ụdị ọgbanje dị iche iche. Hello? Ị na-anụ ife m na-ekwu? Maazị Ifeanyị, na-anụ ife m na-ekwu? Maazị Ifeanyị nọzikwa ya? Biko unu ka anyị were unu nwayọọ. Tupu m ezitere onye ọbụla, o nwere onye tụtara alụ ebe a, ndị alụ ya ọ tụtara ọdụmma. Tupu m ezinye onye ọbụla, enyego m mmadụ na-abụ data, mmadụ 4 ka m nyegoro data kịta. Tupu m enye gị data, ị ga-ajụ ajụjụ ya aga with this topic anyị na-etreat taa. Ịjụ onye bụ ajụjụ, iwee denyezie data gị, iwee denyezie maka data gị, enye gị data gosi na ị na-esonye n'ife a na-eme. Otu a ka anyị ga-esi, nke a bụzi iwu anyị ga-eji wee na-enye data gị gwụ. Chọọ ajụjụ dabalụ na isiokwu Maazị Ifeanyị na-akọwa. Ịjụ ọnya, idezie maka data gị n'okpuru ya bụ ajụjụ. Mgbe ahụ anyị amalụ na ị sonyere n'ife a na-eme. Maazị Ifeanyị, biko ndewo. Ajụjụ ọzọ m nwere ịjụ gị bụ, enwere ndị na-akọwara anyị na ọgbanje, na enwere ụdị ọgbanje dị iche iche. Biko kọkinere anyị, enwere ọgbanje dị iche iche ka ọsọ? Ọ bụrụ na enwere ọgbanje dị iche iche, kedu ife mere o ji wee dị n'iche n'iche? Kedu ife mere o ji wee dị etu ahụ? Biko zakena anyị ya bụ ajụjụ. Nwanne m na ndị na-ege ntị, ọgbanje nwe ha ọgbanje dị iche iche, mana the different thing nọ na ihe a na-achọ ịkọwa ma ịnụ na ndị mmadụ na-ekwu okwu. Ndị ọgbanje a nwere ihe ha na-alaiki ije. Onwe ndị na-alaiki egwu, onwe ndị o nwere ndị nwere personal attachment to certain life. O nwere ndị nwere the kind life ha chọrọ ị na-elive. So enweghị ọgbanje dị iche. One type of way ka esi treat ọgbanje. Ọgbanje in ọdịnala have only one type. The only difference that na-abịa na characteristic ihe ha na-like, or ihe ha the kind thing na-eme ka ya happy. For na like music, for na just like that. But there's nothing like enwere ọgbanje dị iche. Onwe isi nwere ọgbanje dị iche, ya bịa kọwaa ka anyị fụnụ ya, ka anyị marazie ka esi treat different one of them. Because nke ọ dị iche iche, ga-enwe ihe a ji treat ya, onwe ihe eji treat nke aka ga na-eji treat nke. So that is it. Ndewo. Nka ga-ajụtụkwa gị obere ajụjụ na ajụjụ anyị na-ekwu. Enwere ndị ga-abụ ha pụta kịta fasị anyị na ndị otu ọgbanje, na ife kọlọ ndị otu ọgbanje bụ mmemme nke a na-akpọ red. Onye nke a sị gị na kọlọ ndị otu ọgbanje bụ white. Onye nke a sị gị green. Onye nke a sị gị yellow. Apụtazie ife nwa na-achakasị. Biko enwere ife dị etu a? Na nke mbugodi na n'elu ụwa mara gị na enweghị ihe dịka otu ọgbanje, enweghị ihe dịka association otu ọgbanje n'ọdịnala. Na ndị ọgbanje nwere ike inwe otu nke ha n'ime mmiri, nke ahụ n'ime mmiri, nke ahụ spiritual realm, which physical eye no dey see. Ama mere whatever na Ghana. Now, and abịa na ọgbanje nwee color. Ọgbanje don't have any color. So you have color ndị ọgbanje don't have color. Enwe association. I am ndị ajụ onye na-ajụ na-adasị ahụmahụ ọgbanje. Onye nwere sickle cell ọ na-eme adị proud na ya bụ sickle cell, na-etigharị ya na-asị ndị ewu sickle cell bịa bata nọ na grupu ndị sickle cell. Onye nwere HIV ya si ya bụ sickle HIV na-amali elu ya bụ HIV bata na grupu ndị HIV. Ogbanje is a problem ya ga-eni treat asọbụ ya is giving people onye ndị family ahụ na frustrate ya. So they need to solve it. Then azọpụtazie gị na ndụ.
nọ dozie iji eme ọnụ onwe something like that nature eme ha understand due to ihe ya nna ada agwa gị just like ihe na-emekwa na mmiri onye apụtasị nwe ya nwa mmiri ya wụkwa nke a ịwụ nke ọzọ ele ihe mere gị ji were nwa mmiri maka asịrị na mmiri enwere ihe ọma na-esi na mmiri abịa gị na-etozi iwu nwa mmiri ịwụkwa nwa mmiri na ihe ọma na-esi because just parade something name full background ya ogbanje bịara gị nogo laika ịmụta nwa ogbanje nogo laika ihe na-eto ọnụ ya nwa ogbanje ịdịgo nwanne ịmụta nwa ogbanje nogo laika ogbanje bịara gị na family nogo laika ịmara ndị Igbo ekwekwela okwu data na onye ọra chọta ka enyecha ya data onwedị ihe onye n'ime ha chọrọ ịmụta eleti n'ọra ga-abalị uru ọwụ ebe a ga-anọ na asịrasị a ga-eme ya nweta ego ọ ga-eji gbaji ibu ọ ga-eji a na-efechagharị ihe na-enweghị isi n'ọrụ ịkpọkwa onye asị itinye da ya kpọkodo onye ọgbanje na ka bịa ị ga-afụ na enwe onye ọgbanje na-asụ kọmuniti ya kịta na ọ ga-ara ahụ ndị ga-agbapụtala iwu onye ọgbanje ahụ ya nọdonye ndị hụrụ na-efegharị na onwedịghị ndị ma otu esi achọrọ ihe ụwa ma ụfọdụ gbọtalie because ọtụtụ ihe na-eme na Bible kịta na if you follow it very well ị ga-afụ na ụfọdụ ihe na-eme na Bible ihe dọkịta oyibo na-agara solve because amadị ha anya na ndị ara ndị ọdịnala ịsọlve ya onye ọdịnala amakwa ihe na-eme n'isef anyị anọrọ na nsogbu ịsọ ọwasịsị ha kpọtagodo ofu onye dịka kpọgodo ya ha chọpụta ofu onye si na ọbụnje na-eme onye a ka ha chọta ihe ụwa ya ka ha hụ na onye ha nọdụrụ anyị anụgba ụdị akụkọ ha mbụ we haven't seen proof. So no ya we kutiri gị doro ntị ala so that ịba ihe anyị na-ekwu na ihe dị rampart ọ ihe zoro ezo ihe dị open ịba ga na village gị na community gị were anya wetuo ala na mara m ihe a na-akụzi gị ị na-amụta eziokwu ọ dị ya anya agwa gị kwere n'ihe anyị kwuru ma gaa mee investigation anyị ka anyị fere jụọ anyị critical question anyị achọrọ m soft question ndị jụọ ihe a kpọrọ critical question ọ dị ihe a na like question ọ ga-abụ jụọ ụdị question na-abụ ajụọ n'ụka ka Holy Ghost si tụwa mmadụ ime ya hapụrụ gị Baịbụl ya larie jụọ anyị ụdị question ndị ahụ ihe anyị na-ebute ka anyị gbarie gị ya n'anya daalụkwa ndewo o nwere onye jụrụ ajụjụ wee sị ka akọwakeneli ya ndị a bụ ọgbanje n'eziokwu mana ha etogo bụrụ okenye na ha nwụhọ na nwa kedu ife mere ha ji wee nọdụ nwụọ onye jụrụ gịnị onye a jụrụ ajụjụ wee sị ndị anụnwa bụ ọgbanje n'eziokwu amụta ha bụrụ ọgbanje dịka esi kọọla anyị na ọgbanje na-abụ ọbịa mana na ndị nke a etogo bụrụ topụta mmadụ kedu ife merụ na ha anaghị hello ịnụ ife m na-ekwu ị nọzikwu ya anọ m ya kama anọ ya na-ebreki ọ ya mere ya isi na ọ sị na onye mụtara nwa ndị ọgbanje mụtara nwa ka ọ sị ndị na-amụta nwa ngwa ka anyị hapụ ajụjụ nke ahụ ka anyị baa n'ọzọ no don't skip any person question let us achọrọ m ịghọta the thing ọ sị ndị hello ọ sị ndị anụnwa amụtalụfa bụrụ ọgbanje n'eziokwu na ha bụ ọgbanje n'eziokwu dịka esi kọọla anyị na ọ na-abụ ọgbanje bịa ọna mana ndị nke etogo topụta mmadụ kedu ife merụ na ha anaghị mgbe ha bụ nwatakịrị kee ka ya nwa si mara na onye ahụ ọgbanje ebe question a ga-ebido kee ka onye ahụ si mara na ndị ahụ ọgbanje ana m anụ ife ntị m dị ya kee ka o si mara na ndị ahụ ọgbanje that is ebe anyị ga-ebido ajụjụ a na anọ m ya ọkwa ka anyị gawa n'ihu nse kedu ka onye ahụ si mara na ndị ahụ ọgbanje
biko onye jụrụ That is my question. ajụjụ ọ na-ajụ gị kedu ka isi malụ na onye abụọ ogbanje biko zaa anya ka anyị baa n'ife ọzọ n'oge adịghọ o ajụjụ ọzọ anyị ga-ajụ gị bifo anyị bata n'ife gbasalụ ajụjụ ndị mmadụ na-ajụ na comment section. Biko kelee ejirimalụ ogbanje ọ bụrụ n'ọnụ oyibo asị gị sayensị, kedu ka ị ga-esi malụ ife ga-abụ ị na-afụ na ndụ nwatakịrị ịmụrụ amụ mmụọ ga na-asị gị na onye abụkwanụ nọ ife dị ka ife dị etu a bụ ife na-enye ya nsogbu? Yeah, good question. Yeah. Ha gwazi anyị. Oge ife anyị ha nwee gwa anyị ya egbu anyị oge ka anyị na-aga onwe na ọbụla onwe ife ị ga-atụ ihe na ya. Kana eji m aka na ndị so na ha weje nwaanyị kwesịrị na ebe a ma ndị nwachi ha wụ dibia because we need to hear from them. Because ebe a ka anyị ga-anọ na-awụ onye ọbụla n'ala onye akwa ma na-akpọrọ onwe ya. Ama nghọtara na ka m gwa gị ka m si mara and ka o si dị inwekwa gị ga mee research maka a na-agwa gị onye adịsị gị research. O nweghị otu ọzọ esi ama onye ogbanje wanọwụ na ọ wee mụta nwa ahụ ọ nwụọ ya bịa ga-emụkwa ọzọ. Ịma na ndị Igbo na-eme ihe mee ha ga-achọwa ihe mere elu naanị ịmụtara nwa nwụọ ị ga-aga n'afa chọwa ka ihe mere gburu nwa a. Ịma na ugbu a ndị mmadụ nwụọ ndị Igbo ada ajụ ajụjụ. Mmadụ nwụọ n'ala Igbo a na-aga ajụ ihe gburu onye ahụ. Onye mere iji afọ many times mmadụ agaghị egbu maka igbo mmadụ ịmana ndị be ha ga-aga eju ese gị zere onwe gị ị gaghị ekwu egbu maka ịmana ndị be ha ga-agarịrị eju ese mana kịta egbu mmadụ onwe ya na-ajụ ese asọ Chineke n'aka Chukwu ka ọ dị Chukwu nwe ikpe nke ọ bụghị otu ndị Igbo si eme. Ịmana ndị Igbo na-eme igbuo nwanne ha ewere mma na onye ahụ lie ma ọ were anyị zata irie gbu ya mara onye gburu si ga-aza onye ahụ ga-aga eze ezinụlọ ahụ. Maka ụka dere ụfọdụ ihe bifo eli onye ahụ were mma tirie na igwe si ya mara ebe onye ahụ gburu ya gawa esipie maka ebezi na-emezi ụmụ ndị eluigwe ọ dịzie ka ihe adị onye ime ọnwa nwa ahụ anwụọ ị ga-aga ịjụ ese agwa gị na nwa ahụ bịara ụwa ogbanje ka ọ bụ o nweghị ihe ị ga-eme. Ihe ọzọ ị ga-eme bụ ga-echere ịmụkwa ọzọ. Onye mere o ji awụ ndị ahụ bịa iklarifai ma ihe ahụ ha gbasara n'afọ ọ bụ eziokwu. Ụfọdụ abịa nye nwa ahụ mak ha mụọ nke ahụ ha nye ya mak ọnwụọ bịakwa ọzọ mak ahụ ndịrị ahụ ikpetezie n'eziokwu ihe ha gwara ha. Ụfọdụ na-ebepụ aka ọ to confirm gori ma ha gara ma ọ bụ eziokwu. Onwe otu ọzọ ị ga-esi mee ogbanje na-abụ na ịmụtara ya anwụ because this is characteristic ha. Ha bụzie na ha nọdozie ha nọdụ many of them nwezi mere characteristics like ihe onye a na-ekwu ụfọdụ nwere ike na-alaiki egwu ụfọdụ anaghị alaiki noise ụfọdụ just like that ga characteristic ihe ha their own life choice but the next okoko anyị na-ekwu okwu ya bụ ihe eji mara ogbanje na ọ naghị anọdo anyị mụọ ya anwụọ ịmụọ ya anwụọ ọ ya wụ difficult ahụ ọ na-enye ọ ya wụ nsogbu ahụ ọ na-enye ndị ezinụlọ ọ ya wụ afụfụ ahụ ọ na-ata ha. Ọnwa otu ọzọ isi ama ya na ịmụọ ya anwụọ ya mere so many people confirm na ya ihe a na-ekwu bụ eziokwu na-enye ndị ụmụazị ahụ maka ụfọdụ na ahụ na-egedege ihu enye ha na-egedege ihu ọ bịawa ụwa ọzọ ọ ga-egbu maka ya. So mgbe aka ha ga-akọfa na-ewekwu ezi otu esi ga-eme ka ọnọdụ ewekwu okwu igbu ihe ụwa ya. So onwe onye ọzọ firi na o nwere otu ya bịa gwa nke ahụghị nke a na-agbafa na ihe a ga-akọnfam ya bifo ga-ekwugo egbe afa therefore gị nwee kọnfam ihe onye afa kwuru gị nye nwa mak nke a nwụọ na ka ikerezie ya n'ọzọ. Ndewo anyị esigo n'ife gbasalụ ogbanje pụọ ka anyị banye n'ife gbasalụ ife ọzọ maka na otu tọpik ya ama mkpalụzi oge anyị n'ọnwa a niile na ife nwere anyị ekwu maka ya ka nkụ. Biko anyị ga-eji nwayọọ anyị achọghị ịgba ọsọ anyị ga-eji nwayọọ bikos akọwara ha asị ya Pọl si na-akọwachara ihe ọfụma ka onye ọbụla jụrụ ajụjụ pati bụ na ọ ya ka ndị chọ ndị ga na-ajụ kritikal kwesịrị ọwụ ụjọ kwesịrị minor question ụmụ minor question a na-asa ya ya adịghị ka ihe a ana m akpụ ndị na-asụ na ọgbanje na ndị otu bụ ofu ihe kere ihe bụ ndị otu
ngwakwa otu gịnị ka ọ bụ gịnị bụ ndị otu enwere ihe makwa ihe otu gaa m explain the gam ga-agụgodi ka a ga-cheke ihe otu ndị ihe karịrị otu ihe ọ na-awụ nọrọ ndị na ya ọ gwara ndị wụ multiple ndị iwu igwe ndị iwu group so ewepụ ndị a ya wụ otu ama m ka ndị onye Igbo si awụzi Igbo na-enyezie nsogbu ịghọta ahụ na-agwụ m ike. Biko onwe onye na-asị m na m azaghọ kwestion ya, biko jụgharịa kwestion gị ka anyị zaa gị. Biko nụ ka anyị banye n'ife gbasalụ biko onye nwere ajụjụ ya jụọ anyị. Biko nụ aṅụrị ka isi na ị nwere ajụjụ jụọ anyị ajụjụ ị nwere. Biko ife anyị na-abanye na ya kịta bụ ife gbasalụ zodiac sign. Anyị na-akọwa ife gbasalụ zodiac sign. Onye ọbụla nwekwala ajụjụ na nke anyị gafegoro agafe bụ ọgbanje ya jụọ anyị. Maazị Ifeanyị biko ajụjụ anyị nwee ịjụ gị bụ afụrụ m ndị n'eziokwu imerụ ndị mmadụ ife na nke ikpeazụ a na-adụzi ka ya sị na mmadụ na-eko olu okwu. O nwere onye na-ede ebe a sị m na oche na ọnyanwa bụ onye izizi delu nọmba, gịnị mere na enyebeghị ya data ya? Onye nke anyway, this is just by the way ka anyị na-aga n'ihu. Ogi Ifeanyị biko hapụ gbaghalụ ka anyị gaba. Kedu ife bụ zodiac sign? Ụdị a na-enye sinye ndị mmadụ ị na-edi ime ya announcement ọ na ị nwere ihe adobe abịa program onye megide program si ọ ga-ama na ị nwere data o megide program si na ihe ya gwụla edere ihe n'ime mbọs ya send ya nye ya onwe onye emechigo m inye data taa ọwụghị igbeghara ya na-asị ndị onye Igbo agwara gị n'ihe free echima onye Igbo emechigo m inye data taa biko nụ because afọ m na ife ụfọdụ ji wee bịa maka data emechigo m inye data taa nke data taa gaana andị mụ nwa anyị ekwukwazi mbọsị ọzọ anyị ga-enye tọpụ ya bụ data biko nụ ka anyị nwee ike concentrate maka ife data bịazielu na-aghasasị ife anyị na-eme. Anyị emechigo inye data taa andị anyị ama nkwukwanụ mbọsị ọzọ anyị ga-enye tọpụ ya bụ data. Maazị Ifeanyị biko ka anyị gaa n'ihu. My question is that did we have the good and onye na-ajụ ajụjụ si enwelu ezigbo ọgbanje na ajọ ọgbanje? Enweghị ajọ ọgbanje enweghị ihe dị ka ezigbo ọgbanje na ajọ ọgbanje. Agwala gị na one thing wụ na ịghọtagodi the name that word ọwụ na ịghọtara ya ihe ị gaghị na-ajụ ya. Okay, ka nyekwa gị instance ọgbanje. Mgbe otu ị nọ ndụ kịta ị nwere ike ṅụọ iyi na-asị ibi ụwa ọzọ na onwe ihe ga-eme gị bịa n'ezinụlọ ebe a mụrụ gị onwe ihe ga-eme n'ụwa ọkwa iyi ka ọwụ ọkwa marakwa na ọgwụ ihe ga-eme na dị generation ị nọ na then generation ọzọ ọgwụbe movement ọkwa ihe ọghọrọ ọgbanje ọghọrọ ihe ị nwụrụ aṅụ and ọwụrụ ihe ahụ ị nwụrụ aṅụ na mgbukọ na famili ahụ ị ga-agbabiri nwere onwe gị bikọzi chọghị n'ododo ya maka ịṅụrụ ya n'iyi na ị nweghị ike ịbịakwa ụwa bịa n'ezinụlọ ahụ eken ọ nwere ihe nwere imere ihe ya mekọ ya n'ime mmụọ nwanne ya nwee otu esi bịa na famili ahụ bịa ụwa ọzọ na famili ahụ bịa gbabiri nwụọ ọkwa ya nwa ọgbanje a na-ewekwa ụmụ ya ndị ahụ amụnyere gị satin different way o si dịrị oyi nwere ahụ ọgbụgba ndụ ịgbara agba ịgbalị ya wụrụ ndụ ịgbara agba and mara na ọ naghị eme na this your own generation edigo ndụ na ihe na-ekwe maka ụwa ọzọ ị na-abịa Christmas movement na dị ole nwe ị ga-esi nọdụ na famili a na ndị a wee chọọ ihe ụwa ahụ ị ṅụrụ covenant ahụ nwere wee pụọ ya destroy zie damis ọnọdụ ka mmadụ na mmadụ gara agreement weta akwụkwọ agreement ga-adọka ya enweghị evidence agreement. Ndewo biko na-etufughị oge kọwakenela anyị ife bụ zodiac sign a biko mma chọọ ka ịkọwala anyị ife a si hapụgodo ịjụ ndị nọ na comment section ajụjụ kọwala anyị ya ife bụ zodiac maka na ife a na ife ebutego ọtụtụ ọgba aghara n'etiti ụmụafọ Igbo ọkachasị ndị ka na-ekunite ọfụ. Kedu ife bụ zodiac sign a na-ekwu okwu ya, gịnị ka ọ bụ? Ụmụnne m
ndị Igbo ọ ga-akụle m ya mbụ ọ ga-adị mma onye anyị nwabụ ndị Igbo batara n'ụwa ndị Igbo ọwụ ihe niile fụrụ n'ụwa nwa bekee nọ n'ụwa Igbo nwa bekee ọwụ ihe niile n'ụwa Igbo nọ na nwa bekee and ihe gwụrụ m ya bụ ndị anaghị agagocha akwụkwọ ndị nwa bekee a na ha bịa na-achị fọs ya ma akwụkwọ ndị Judaism na ha na-achị ya n'ime achị iwebata ya n'ime ọdịnala ọ bụghị otu ọgwụ ọ bụ ihe niile nọ n'ime spirituality ndị Europeans nọ na nke ndị Afrịka ọ bụkwa ihe niile nọ na nke Afrịka nọ na nke ndị Europe but let us just come zodiac sign gịnị bụ zodiac a month amụrụ gị ka month amụrụ gị now for you to find out ọ dị ya ndị Igbo nwere month nke ha na month ndị Igbo ka ihe ọ na-akọwara gị month ndị Igbo kedu ihe ọ na-akọwara gị because zodiac sign agafe month ọ dị month ka ọ na-agụrụ gị the month amụrụ gị mmụọ na-elu the month that is the what is trying to explain to you just like ụbọchị ahụ amụrụ gị ụbọchị eke mmụọ nọ n'ụbọchị eke ahụ then mmụọ ahụ na ka ihe pụtara ka dị attribute ya na zodiac sign dị ọ bụrụ na aka were na otu anyị nọ n'ọnwa ife ajọkụ na ke attribute nọ n'ife ajọkụ ọ bụrụ na amụrụ gị n'ọnwa anyị nọ n'ọnwa ife ajọkụ ara anyị nọ n'ime ya na ọ bụrụ na amụrụ gị n'ọnwa ife ajọkụ na zodiac sign gị nwere ife ajọkụ na then you be able to check kedu mmụọ nọ n'elu ife ajọkụ ahụ na kedu mmụọ ka attribute ya because when we are telling you all these things na na-agwa gị na mara na gị nwa mmadụ na-arụkọ ọrụ with nature you relate with nature that's why ị gafee ebe redio nọ na gị hụ ya si gị na egosi na mmadụ gafere itinye aka ya gosi na ị nwere sigara because ọ na-esikwara ị nwere frequency so you are working with nature so what we are trying to tell you that time there was frequency not there and ị nwetara data thing na jibe ihe capture so now it's a very simple thing ị ga-eji aka gị wee ma understand ọ bụ ihe niile nọ n'ụwa bekee nọ n'ụwa ndị Igbo zodiac sign na-akọwara gị ole the month amụrụ gị of which you can still do buru ụzọ mata burugodo onye Igbo ahụ matagodo Igbo amaghị Igbo na-egbu anyị echemighị ụfọdụ adasị na Igbo ezughị ezu kedu ihe meziri langweji o ji ezu ezu na alfabet jụọ m alfabet Igbo na-enwe ezu mere ụfọdụ bịa sị na okwu Igbo ezughị ezu ka ọ gị nwa bụ onye na-ekwu okwu Igbo onye na-amaghị Igbo English ka ihe mere ji